Owerri onwekwa ihe tọrọ nga ọ bịara o ọ bịakwa n'ije anyị anwụla ezuka wehu nwaakụ nna wehu nwaakụ nna atụola m ihe nsọ atụola m ihe nsọ na nwanne m yọdụrụ wehu enye gị otu ote aka sumbele ebele rie sumbele rie ebele rie sumbele rie ebele rie nyama meje mọnụ ibi ka nwoke ọma mba agwụ arịrị eri mba mba nnọ nwabreze kelela go John mara nzule ikuku mba nnọ anyị ekele nnuo onye rịbọrịa chidoro ya chidokorocha traditional prime minister ibe amụkwuo dọmande chimereze gbo Chinedu Chukwu onye udu ego onye mma mma onye anyị ejeje mba udu ego na ṅarale ya gajiela n'ugbo Ibari agwa pọnta nkilie Ibari agwa pọnta mma Ibari agwa pọnta nkwo anyị ekele nnu Chimereze Magbo Evangelist Ikoku Osisi Sotel ịnọkwa na n'Owerri anyị ndị Chimereze Gbo Chifima bara ugole ike tọtesi onye ọma ọkịnọ na bọọtụ ebe ahụ ka ị na-agbago ego gị ise emeka ibe nwanne ọ ga-arịrị gị mma ọnwa mba nnọọ Bethlehem Angel Sports Academy ya gajiela gị onye ọma injinia Rufus Dike ọchịrị ọsụ nwa nwoke ọma na mekanik vileji onye ọma lee ọ bụ eze kelela go kelela na omi bishọp mo bishọp na mekanik le mekanik vileji ndị mma Dawudale Chineduye pilot nwoke ọma Nigeria Airways ya gajiela go kele na Owerri onye ọma akwe na Lagos o Owerri anyị ekelela gị Chief John Bosco nwanne m John Bosco Zigbule Traffic Nigeria Limited ọ nọkwa na port kelela m mọmi graphic Honorable Ezemma onye wuchie Ebube Dike nwoke ọma tu ọfọchi ọ bụ eze kele ego onye ọma asị m ya gajiela Dr. Henry Dozie mafọ bụ Owerri anyị olebe ka anyị ji agwọrịa ya Chifu Gave Amadi nne m ọgba egbe nne m okorobịa obibi anyị ọkwa ndị mụrụ mama mụrụ mene asị m ya gajiela go asị m ya rere gị mma Honorable Greg Egu nwafọ ngọbala lee ọ bụ eze kelela go kelela nọmindesi Ọgụchi Nwabeze nne m ya gajiela go alias 100 ile ya rere gị mma ọmụra na nọ mgbadaba Ndachukwu ma nweke ụmụagụdoche ndere ma ofi a na-abeji nne mkpanụ ụmụalaba ndị na Lagos o ebe a agbago ego asị m ya gajiela nụ ndị ọma ụmụaka Igbo anyị ndị na Ladipo market o emega biznes o emega moto pas